Chineke e kpachapụrụ ya n'ihe mmadụ na-eti eze iwe na ike wee chọọ onye mma ọgwụ abụ ozu ezu otu na-egwu abụ ozu ezu ka inye ogologo na isi ike eji ebe na Chineke ga-enye ya na onye na-eme niile wee na-azụ ndị ndị ọrụ 2026 nwanne emeka aba ọnwụ ka anyị eji were finicha arụ 2025 a ọnwụ ka anyị eji wabata arụ 2026 mmụọ ya ya mmụọ nwa ike mmụọ ihe isi ike ọdịbọ ọbụla ga-amụta mana abụ echi mama onye nwe nke dola ndụ pita anya onye nwe onye na-akwado ịgwa ịgwa Chineke ọcha ngwa ndị ya nwe na-ezi maka Sister!